Biko, biko, ọkwa ọkwa birthday ka m na-eje. Biko, ọkwa birthday ka m na-eje, birthday mmadụ ka m na-eje na afa ya bụ ee Lọlọ ka Osisọchukwu. Biko, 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 Lọlọ, Lọlọ ka Osisọchukwu Ọjị, biko, biko, onye ọ bụ CEO Kema Beauty Content, Kema Beauty World. Biko nu, biko, ọkwa nyanwa, ọkwa nyanwa bụ CEO fa. Ei ei, Lọlọ, Lọlọ kwesịrị, Lọlọ kwesịrị n'Orumba South. Biko, biko na ndị alapụta m, ndị alapụta m. Anyway, happy birthday, Lọlọ ka Osisọchukwu Ọjị Rosemary, CEO Kema Beauty World. Happy birthday to you. Lọlọ Osodieme 12 n'Orumba South, Lọlọ Idikashọ 3 n'Orumba South, Lọlọ kwesịrị 1 n'Orumba South. Happy birthday, long life and prosperity, long life and prosperity. In fact, ihe niile itinye aka nya gazielu gị. Ka mama ma ya ejenwu, ọ bụ na m abịanwụlọ iweli ọna o na ndị a ama m ihe ndị a na-eme n'ezi ebe a. Ka mama ya abịanwu, ka m try ya, mama ya ejenwu onwe m.